ndị oyi mana m anabata n'ọzọ n'ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị. Ekpere na ekpe bụ na site n'ihe ị ga-anụ n'ụbọchị taa na ị ga-abụ onye a ga-agwọ, onye a ga-anapụta na onye a ga-agba ume n'ime okwukwe gị. Ozi ọma anyị na-ekwu maka ya taa bụ ihe gbasara ọnwụ nke Kraịst nwụrụ na mbiri n'ọnwụ ya. Site na Kraịst ya na-anwapụta ndụ ebi ebi ya na-adịgide. Ozi ọma nke dị mma Chineke bụ ihe na-edo anyị anya ma ọ bụ na anyị ga-ege ntị n'ihe ndị anyị ga-anụ maka ozi ọma ahụ. Ana m ya gị taa ka otu arụ uche na ihe gbasara oke onyinye a nke Chineke nyere anyị nke dị ukwuu nke na-ewetara anyị nzọpụta. Ọ bụrụ na ịma bụ onye nwe anyị, ana m ekpe na ị ga-abụ onye ga-amapụta onye nwe anyị dịka anyị na-aga n'iru ịnụ na onye ozi ọma ugbu a. Nke ọzọ dị na nzọpụta bụ gịnị? Ezi omume nke na-amụpụta ịdị mma. Onye azọpụtara azọpụta na-enwe ezi omume nke na-amụpụta ịdị mma. Nke a na-egosi na ndụ gị ugbu a ga-ahụta ịdị mma nke Chineke n'ime ndụ gị. Ezi omume ahụ ga-agba ka ọnwa ma ọ bụrụ na azọpụtara gị n'ezie. Ihe bụ ọlụ niile nke anụ arụ alawo ya n'iyi. Ihe a ga-ahụtazi n'ime gị ugbu a bụ ịhụnanya nke Chineke. N'akwụkwọ ndị Galatia isi 5 amaokwu nke 22 ma mkpụrụ nke mmụọ nsọ bụ gịnị? Ịhụnanya, ọṅụ, udo, ogologo ntachi obi, obiọma, ịdị mma, ikwesị ntụkwasị obi. Nzọpụta ga-amụpụta ịdị mma n'ime ndụ gị. Ọ ga-amụpụta ịhụnanya, ịkpasị ala. Ọ ga-amụpụta ọṅụ, inwe iru mgbarụ, nwa obere ihe, idowe ihu ka nwa enwe. Ihe ndị a niile apụọ n'ime ndụ gị. Ịma o nwere ndị ụfọdụ anyanwụ pụta n'ụtụtụ iwe a na-ewe ha. Mmiri zowa ọsụkọsụ a na-asụ ha n'obi. Nke mere ihe ọma mee nsogbu, nke ọbụla meenụ onwe nke na-adị ha mma. Ma mgbe ị bụ onye a mụrụ ọzọ, nzọpụta bịa ya eweta gị ogologo ntachi obi, ọṅụ, udo, ịdị nwayọ, ịdị mma. Ịbụzighị aka igwe ndị na-eme mmadụ ka mmadụ ọ bụ osisi. Ịdị mma, ahụkwana ga-eburu ezigbo mmadụ. Ịdịkwanụ mma. Amaokwu nke 23 lee ya, ịdị nwayọ, imerụ ihe n'oke. Ọ dịghị iwu na-emegide ihe niile dị otu a. Okwu a bụ nzọpụta pụtara inwe mmetụta, agụụ, ọchịchọ nke na-aga maka ebube Chineke. Ọchịchọ nke na-achọ gịnị? Ebube Chineke. Ị naghị achọzi ebe a na-agba egwu agbantịrọ nke abalị. Ị naghị enwezi agụụ na ọchịchọ maka mmerụ na ihe ọjọọ dị iche iche, ihe rụrụ arụ. Mgbe ị bụ onye azọpụtara, ngwa ngwa azọpụtachara gị, gịnị ka ị na-achọzi? Ebube Chineke. Ọbịa ka anyị na-agụta na akwụkwọ ndị Kọlọsị isi 3 amaokwu nke 1. Ya mere, ọ bụ n'usoro Kraịst anyị bilikọọ na-achọnụ ihe dị n'elu, ebe Kraịst anyị nọ na-anọdụ n'aka nri Chineke. Amaokwu nke 2, tụkwasị n'uche unu n'ihe dị n'elu, ọ bụghị n'ihe dị n'elu ụwa. Mgbe anyị bụ ndị azọpụtara, ihe ọzọ na-esochi azụ bụ nnwogha nke sitere n'obi ekele, ndụ ọhụrụ nke sitere n'obi ekele. Kraịst nwụrụ n'ihi m. Ekele dịrị Chineke. Kraịst ji ndụ ya chụọ àjà n'elobe Kalvarị. Chineke nara ekele. Kraịst were ndụ ya tọgbọ n'ihi m. Chineke nara ekele. N'ihi nke a, n'ihi ahụhụ a Kraịst tara n'ihi m, ya mere ewerewo m ndụ m nyecha onye nwanyị. Chineke nara ekele. Kedu ka m ga-esi tụọra Chineke mma? Ọ bụ site na ndụ ọhụrụ m na-ebi ugbu a. Ọ na-agwa anyị n'akwụkwọ ndị Rom isi 12 amaokwu nke 1. Ọ sị, ya mere ụmụnna m, eji m obi ebere niile nke Chineke na-arịọ unu ka unu chee arụ unu n'iru Chineke. Obi ebere ahụ nke zọpụtara gị, obi ebere nke wezugara amamikpe niile nke obi gị, obi ebere nke kwadoro gị eluigwe. N'ezie, inwe obi ọma, obi ụtọ n'ihi nke a. O wee sị ka iche arụ gị n'iru Chineke dịka gịnị? Aja dị ndụ.
ka ị were arụ gị chee n'iru Chineke. Gịnị ka nke a pụtakwara? Na mbụ, ị na-eche arụ gị n'iru ekwensu, were nye ekwensu. Ekwensu ewere ire gị na-atụ asị, ekwensu ewere aka gị na-alụ ọgụ, ekwensu ewere ọkpa gị na-agba egwu agbantịrọ nye egwu ụwa. O were ntị gị na-ege ịkọ asịrị na nkatọ, were ọnụ gị na-akọsa ịkọ asịrị ahụ. Ma ugbu a ọ zọpụtawo gị. Jizọs Kraịst enyewo gị nzọpụta. Enwere nwogha, mgbanwe nke ga-eme gị ugbu a ka ị were arụ gị niile chee n'iru Chineke dịka aja dị ndụ, dị nsọ, nke dị Chineke ezi ụtọ, nke bụ ikpe ekpere unu dịka uche si dị. Amaokwu nke 2, unu ekwekwala ka eme ka unu yie ajọ oge a, kama ka enwogha unu. Ka bụ nzọpụta. Nwogha ọbịa bụ nzọpụta site n'ime ka uche unu bụrụ ihe ọhụụ, ka unu wee nwapụta ihe bụ ihe Chineke na-achọ, bụ ezi ihe nke dịkwa ya ezi ụtọ. Ndị enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na Dọkịta Kumuyi. Ugbu a, were ndụ gị nye onye nwe anyị Jizọs Kraịst. Ugbu a, ọ ga-asacha gị, mee ka ị dị ọcha, gbaghara gị mmehie gị, nwogha obi gị ahụ, nye gị obi ọhụrụ. Ọ bụ na ị werewo ndụ gị nye onye nwe anyị ugbu a, ka ọ sachaa gị, nwogha gị, kpatụ gị aka. Ọ bụ na ị na-eme nke a, welie aka gị elu ugbu a. Chineke gọzie gị, onye nwe anyị gọzie gị ebe ahụ ị nọ. Ekele dịrị Chineke n'isi gị. Welie aka nri gị ahụ elu, welie aka gị ahụ. Onye nwe anyị, ọ bụ na ị chọrọ ime ya ugbu a, ka m gwa gị na Chineke ga-emere gị ya ugbu a na-etufughị oge. Ngwa ngwa ị ga-akpọku aha onye nwe anyị. Onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Kpebie n'obi gị, si n'ajọ omume gị pụta. Si onye nwe anyị, mmehie m ndị gara aga na-ewute m, emere m ga-atụ agha n'oge ndị gara aga. Onye nwe anyị, ana m abịakwute gị ugbu a. Eji m obi m niile na-abịakwute gị. Ọbịa mere m ji na-eweliri gị aka elu. Gbaghara m. Ọ ga-agbaghara gị. Ọ ga-agbaghara n'oge. Ọ ga-agbaghara gị ngwa ngwa. Onye nwe anyị gọzie gị dịka ị na-eweli aka gị elu. Gwa ya ugbu a, onye nwe m, abụ m nke gị ugbu a. Naanị nke gị ka m bụ ugbu a. Abụzikwa m nke ekwensu ọzọ, abụzikwa m nke ụwa na ndị ọjọọ ọzọ. Abụzi m nke gị kpamkpam. Werecha m, gbanwee obi m, gbanwee omume m, nye m nzọpụta, ka nzọpụta bata n'ime m. Kelee Chineke na o meworo gị ya. Ọ dịghị ajụ onye ọbụla nke na-abịakwute ya, nke na-akpọku ya n'ime mmụọ na eziokwu. Gwa onye nwanyị, si onye nwanyị, ekele dịrị gị, arịọwo m gị, anatawo m, ama m n'ezie n'ime woro m ya. Ana m aga ikpere gị ekpere ugbu a. Chineke nna anyị, ana m akpọku gị n'aha Jizọs. Lekwa mkpụrụ obi ndị a niile, ndị were ndụ ha, were mkpụrụ obi ha nyechasịa gị kpamkpam. Onye nwanyị, gbaghara ha n'aha Jizọs. Dị ka nkwa gị si dị, wezuga mmehie ha niile. Onye nwanyị, were mmehie ha niile tukpuo ya n'oke osimiri nke mgbaghara mmehie, na agaghị echetakwa ya ọzọ n'ebe ha nọ n'aha Jizọs. Wezuga amamikpe nke mmehie n'obi ha, wezuga ikpe ọmụma n'ime obi ha, wezuga adịghị ike n'ime ndụ ha. Onye nwanyị, ekpere m bụ ka ị gbaghara ha kpọmkwem, ka ha maa na agbagharawo ha. Nwere onwe pụọ na mmehie, nyezuo ha ya ugbu a. Ka amara gị bata n'ime obi ha, mee ha ndị nwoke, ndị nwanyị, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ekere ọhụrụ, ndị nwere nzọpụta nke onye nwanyị n'ime obi ha ugbu a n'aha Jizọs. Onye nwanyị, kelere gị n'ihi na ama n'imewo ya. Ama m n'imewo ya, ekwere m n'imezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Ugbu a ka a na-ekpe ekpere maka mkpa gị. Ụmụnna niile, ndị nwoke, ndị nwanyị, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, dịka anyị na-emetụ onye nwanyị aka ugbu a, ihe dị iche ga-eme na ndụ gị. Asị m, ihe ịrịba ama na ịtụwaghị anya ya, ọ ga-eme na ndụ gị. Ụmụnna, ebe niile n'ụlọ, ndị a nọ n'ọgba ozi, obi m na-akụ mgbarịmgba banyere unu. Dịka anyị na-ekpe ekpere, ebu m gị n'uche kpọmkwem n'ebe ahụ ị nọ. Ebe ọbụla ị nọ, ike na-ezute gị ugbu a. Ike Chineke na-ezute gị.
ihe ịrịba ama nke na-etụghị anya ya ga-eme na ndụ gị n'aha Jizọs. Gịnị mere anya ga-ekpekọta ekpere ọnụ? Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'ihe oge awa dị ka nke a. N'ụbọchị taa, anyị na-arịọ gị ka ihe ịrịba ama pụtara ihe nke si n'eluigwe were ọnọdụ na ndụ onye ọbụla n'aha Jizọs. Zọpụta mkpụrụ obi ndị a, ndị ha na mmehie ka na-alụ ọgụ agba mgba. Onye nwe anyị, napụta ha, ndị daghachiri azụ kpọghachita ha azụ n'okwukwe, mee ka ndị kwere ekwe si ike bụrụ akwa ha kwụrụ. Onye nwe anyị, ka ha rabụ mkpa nke ndị gị n'otu n'otu, rọpụtara ha ya, metụ onye ọbụla aka n'aha Jizọs. Anyị na-agụ ya na emezuwo ya. Anyị ga-enye akụkọ otu banyere nke a. Anyị arịọ n'aha Jizọs. Eze onye obiọma nara ekele papa, malite n'ọgwụgwụ wherever you will be, nara otuto papa. Ịmara papa. Anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu ị na-enwapụta gị ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike ịdabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.